Jojo, ese chawannem leo, Jojo, Azurike one day, Jojo, Jojo. What all I'm on John and what all I'm on Joe. Yeah, not real. Umibo, ndewo nnaye. Una gbapụla anyị abịala ọzọ n'ụbọchị taa ọka nwanne unu nwoke chifu eziokwu ndụ nke mbụ n'ụwa dum. Ndewo nna ndụ mmiri ndụ azụ. Taa anyị abịala ọzọ eji nwanne anyị nwoke Dr. Sam Warrior adịghị ise Oriental Brothers International Band bata nke egwu mgbe ochie. Asị m ya dịrị unu mma ndụ mmiri ndụ azụ mmiri ha tara m azụ anwụra. Ndewo nna onye riwere na ya nyekwa nwanne ya. Ọwụ nwanne nwoke chifu akwawa eziokwu mmụọ chifu eziokwu ndụ nke mbụ nke ụwa niile ya wụ na nwafọ Mbaise amụchiri ike live nwafọ Mbaise ọwụ Igbo ka anyị na-asụ ebe ahụ na anọ na ọdịghị oyibo ndị ọwụzokwu asị ihe m sụwa n'oyibo asị onye nwe ihe jeri si ntị gbawa afụkwula ebe ahụ ịnọ na akpa m juru eju unu amara na ndị Igbo ndị Mbaise mụrụ ma asị ezuo ka esi eri udele adọfịa na nkịka ekowụla chọwa ndị height ihe gbagoro agbago ndị tallest ọwụ Zaki nwanne ọwụ ụmụ Zaki na-atụfughị mgbe aga m ekele ọtụtụ ndị mmadụ taa igwe mba afụrụ iche keka nke ndị nọ na Chineke mere anya dị ndụ taa wụ abalị 19 abalị 19 n'ime afọ 2020 nke wu Disemba ya wọfala bụrụla anya ala afọ ka n'agbanyeghị otu nwamkpi ji dowe ihu nwanne ọ ga na-efu mgbalaja ọ ga na-ega ahịa ị ga-ekwe aka mkpụrụ gara isi udu for life ị ga na-esi udu nwanne ekumọgọ nwaanyị n'aka ya nwụọ nga nchịta akwa n'ala ada ego m ji nne gị anwụọ he na-agwa ndị ụmụnne gị ya wawere ọsọ nwanne abala m na ya emenụnụ ga-ada ntị n'ime nkeji ole ma ole tutu ma agba pịa ọsọ na amara na onyara sọdị aga adịga chikwere nkwa chọrọ ije gbalisi ahịa ya wụ kpọmkwem nwanne na abalasị menụnụ da ntị ịmara na ndị ụlọ anyị sa ahụ amala atụgharị yere kro ọhụ nkwebara taa ka menụnụ da ntị afụkwala ebe ahụ nna ndị Mbaise anya ga-emekne onye ugbo ya ga-emekne Sam Warrior ya dịrị ya mma mkpụrụ obi ya zu ike na ndokwa ọnwa nwoke gbara mbọ nwoke mefara ndị Mbaise ana m asị ya dịrị mma nna ya ahụna m gị ike na-eti nwanne m nwoke ya dịrị gị mma Magnus Nwachukwu ya dịrị mma nna ya Collins Samuel Dominic ya dịrị gị mma Ugochukwu na ebo
I watching na yasem na do charo no man na no one day Chineke gbawara akaraka hini ma afọ ke ka nke ndụ anyị shi ike adịrị no mma Jemi Ugo ya dịrị gị mma nna asem ya dịrị no mmụmụ Chineke ebe dilu no udo dịrị no hetolu no nke ọjọọ hụ na onye ọbụla sụrụ mgbe egbe ọ ga-alaghachi je gbagbuo ya nna hụ na ndị amụma na-eji asị hụ ọjọọ hebetala ụzọ mara na anaghị ahụhụ ọma egwe ka anyị hụ ọma na-abịara gị n'ime afọ anyị na-abịa nọ na ya anyị arịachala coronavirus nwanne ha fụcha ihe ndị a planịrị ha Chineke wụrụ ha gbagwuo ya n'ala onwekweghị ha kara ha enweghị isi ya wụ na anya survive ọlịa live amụgha ha efuola ọkpọrọ nna ya nwere onye ka hụrụ nwụrụ na Mbaise anyị enwere onye ka hụrụ nwụrụ n'Imo steeti nwanne nwere ka hụrụ nwụrụ na-abịa kpọrọ m ahụ ezinụlọ ha nga konora bụrụ nwanne ndị a ji anyị n'ọrụ live mana n'agbanyeghị ihe niile aga na ikwe aka mkpụrụgara isi udu nwanne ya wasị na ụtụ ọbụla ọla adịlaghị ọpara ya nwe ngwọ na ehi orie ya wu na-agbala ọsọ nwanne akpa m juru eju n'ụbọchị taa enwere ihe m chọrọ ka anyị apịa okwu dị mkpa okwu a dị mkpọrọ ọkpụrụkpụ okwu a gbara ọkpụrụkpụ dịka ọwụ mma ikpe m asị m ọbụla m na-amalite nwere mkpebi ikele nwa okorobịa mara mma n'ala Igbo ji eme ọnụ wụ maazị dọkịta enyere m ya dọkịta nọ na mekwere ha ekwe enyere m ya ọwụ Dr. Nnamdi Kalu onye ọbụla ọrịa ọrịa ya gwọọ ya life nothing will happen. Ana m asị udo dịrị gị nwa nwoke okara aka ịla ndị otu niile gị na ha isi arụ ọrụ ana m asị ya dịrị unu mma dịkwara ụmụ Igbo niile ndị na-agba mbọ ebe ọbụla n'ụlọ ana m asị ya dịchara unu mma nna ndị niile na-emehụ ọma ya dịrị unu mma ya dịrị unu mma n'ụtụtụ dịrị unu mma n'ehihie dịrị unu mma n'abalị na agaghị etu unu nke ọjọọ na hụ na ndị kele enweghị nwa ndị ọzọ la anyị onye na-awụla ala mgbe ọbụla onye nyụrụ nwanne ọ ghọọla tim ụmụ nwoke aghachi aghara ịmasị ndị Igbo ụmụ nwoke ụdadị ọwa anyị kwuo ya n'ike anyị efuo ọwụtụ awụtụ ọ dị nwanne anyị asịghị na ụmụ nwaanyị ewu heavy duty awụghị mba ukwu ndị leji akpọfụta ndị dike otu anyị dịcha otu a mba niile edu na amara na nwe nka ya wụ na na amara na asị ezukọ na-eso erudela n'ọfụ ya na ngịga ochie ahụ abụọla nna ya nwanne anyị nwoke Dr. Sanwo-Orio ya kwụcha na egwe ka anyị bịara bịa kwuo ha anyị na-ekwu baa na-asị tutu m amalite aga m ekele ọha na eze ndị gbara okirikiri n'ụbọchị taa ndị nọ na mba niile dị iche iche ndị nọ na Eshia ndị nọ na Amerịka ndị nọ na London ndị nọ na Europe ndị nọ ebe niile gbara okirikiri n'ụwa niile ndị Chineke kpuchiri ebe a nne na nna anyị na-anọghị ebe ikwuli ibe anyị na-anọghị nwanne Chineke duo anyị na-agba mbọ na-eriju afọ gesa anyị ekelele Jehova nkusune nke ndị agha anyị na-ekele ya nna biko ana m arịọ gị arịrịọ sị ngwa ngwa ịhụrụ ihu masị ngị shia ya nna ya kpọbata ndị ọzọ ka ha bata unu amara na asị onye hụ agwa otu onye hụrụ a na-akpụ ya eke elefukula olu ma ọnwa afọ Mbaise nna ya Mbaise wụ mba ukwu egwe ka anyị na-achọ ka ụwa niile mara na Mbaise kara aka Mbaise wụ heavy duty Mbaise wụ kpọọchị mba Mbaise wụ mba alaghị agba azụgụzụrụ ihu Mbaise wụ mba nwere dimkpa ndị kara aka na mba niile dị iche iche gakwa je chọọ gacha ada amasịkwa ndị ọzọ enweghị unu amara na Mbaise kara aka unu amara na ebara ala Mbaise mụrụ nwanne ọwụ mba ụmụ nwaanyị na-achọ ka onye ọbụla chi Mbaise lụọ n'ihi ọnwa anyị kpọrọ gị nwanne anyị akpọrọchala live ọtakwa anyị ilu 10 ma 4 ma 14 ma 15 nwanne Mbaise nwoke mba anyị gakwa ilebara ndụ m anya anyị ji alụ otu ahụ adịghị onye ọ gbasara ma igwe like ha ga-eje ama trela nwanne ma elu m ala Mbaise anyị ewu mba ukwu ọ mejila anyị kwụọ ya anya akụọ ya nga ahụ daa ya dị mena ọchị ifu eziokwu ndụ nke mbụ nna ya ana m ekele Mbaise niile gbuo okirikiri onye na oli Dr. Sanwo-Orio ọnwa afọ Mbaise mbụ ji kpọpụta ala Igbo unu amara ha anyị kwue ositọsadbeghị n'ọcha na-akụ ụgbọ ha nna Oliver de Kokwe mba ahịrị anaghị agụ mbọ ọnụ n'obodo mana sị na dimkpa nwoke ehi oke ehi gba nwoke mmadụ achụwe
ya wụ na menagha n'Igbo nwanne jee mụọ ka ahụ jee mụwakwa ya asụkwala oyibo a ya karịa anaghị m achọrọ isi oyibo ma me na ndị ụlọ na-ekwu n'igwe nwanne n'ihi Igbo ka na-atọ m ọkpọ ọchị ya wụ na ụmụnne abala m ọzọ taa ime ụwa niile obi ụtọ kpọmkwem dịka anyị si na-eme chikwa otu ahụ nye ndụmọdụ unu amara na na-akpụgharị ahụ nwa ma anaghị akpụgharị ya n'ọkụ ihe rekụrụ ya wụ na ana m ekele eburu abụ ekele m n'ụtụtụ a n'ehihie a n'abalị a na-ebugo ya na ụmụ Igbo ndị dị iche iche ndị niile garala na-etiri m aka n'akwụkwọ ma ndị ka sọskraịbụrụ m na Chifu Eziokwu Wụ Ndụ Chifu Eziokwu Wụ Ndụ na my YouTube channel ndị ka garala agasị m ya dụrụ nụ mma ndị ka gakwara jee enyo anya nyụrụ ụfụọ na-ekpe ihe aka asị m ya dụrụ nụ mma n'ihi ọwụwụ mmadụ niile gara ahịa na-eji azụ ahịa ọ nwere ndị nweghị ikwu ọnụ ahịa si danne ireghede okporoko isi okporoko ga ọ dị ego ole ya sị ọ bụ ote akpa ego ya sị ta gwefuni ego mịarụ ndị ngwa dọmwara ya akpọkwala makala na anyị na ndị ngwa gba na nna ọ dịghị ụda asụsụ ka anyị na-anaghị asụ ịgala ihu nwanne nwere ndụmọdụ m si bịa taa de nwe ọrịa biko ya dịrị gị mma tutu m agala ihu ana m amalitekwa ọtụtụ aha ndị mba dị iche iche ndị nọ na-ele m n'onyonyo taa na-asị ya dịrị unu mma. Aga m amalite na ezi nwa Obiọma ana m asị ya dịrị gị mma. Nna Uche Pepe asị m ya dịrị gị mma nwa nwoke, Chineke agọziele gị. Nna Vitus Chibụzọ udo dịrị gị mma. Nna ezi nwa anọ nwa ya sị m ya dịrị gị mma. Ezi nwa nwanne ewu kpọọ nwa eze nwa biko eze nwa nwanne iwe wele ji mra na asị onye ara si hụ ya kweza onye ara wụ ya chi ikwu ọzọ zabadịala ọnụ. Biko ewule gị ahụna m ọsọ Dan Freshman ọnwa agwụla nna oke Dan Freeman nwanne iwe onye dị free. Nna ya akwụkwọ nsọ sị na ọ bụrụ ma ọkpara ga-eme ka anyị fụọ n'uru anyị ga-afụ n'oruru ebighị ebi ịfụ na n'uru. Nna edela free nwanne m ya dịrị gị mma. Ebe utu wee ji ama m onye Igbo uche ọbụla ochie dị nwanne ya dịrị gị mma. Nna ebe iti ya dịrị gị mma nwaanyị ọma. Ebe ọbụla isi bịa na masị ya dịrị mma. Taa nkwọ n'oke eke na orie n'afọ na eke na orie n'afọ na nkwọ ya dịrị unu mma. Nna ọ dị ya dịrị gị mma. Nna nwanne ọwụ onye mba 5 brọda m ya dịrị gị mma. Nna ọ dị ya dịrị gị mma. Richard m nwa nwoke kara aka amara na m si wurich man amara na m si wurich na mmanya amara na m na-ekpurula otu efi otu nna m akara aka ọwụkwaghị ndị ka ndị Awụsa kwachiri iko akara ndị ka ewe ihe Igbo ndị ka awụ hevi ihe na-aga ihe na-arụ tikitiki ọwụ ndị ka ndị Awụsa kwọcha aka ha ewere utu re ihe n'ike were ụmụ Igbo sumuri ya merụcha ahụ amara na m na rich man iwerela otu dowere ndị vileji si ihe were gbara kresi were rice nwanne ya dịrị gị ma. Nna atrọs m gụrụ dịrị gị. Ana m asị ụmụnne ya dụrụ nụ mma nke onye siri ya zere. Ọ ka akwụkwọ nwanne unu Chifu Akwawa Eziokwu mmakwa afọ ya Chifu Eziokwu Wụ Ndụ nke mbụ n'ụwa niile lekwu nwafọ Mbaise. Ana m asị unu abịala. Nna ya ekele Oluweze ụlọ atọ chachachacha Mbaise keleni, Mbaise keleni, Igbo keleni ya dụrụ nụ mma. Nwanne nwere ihe m ka bịa taa o nwere ihe emeghị na m chọfụtara unu mama m chọfụtara. O nwere otu nwafọ Igbo kwa ego a unu ahụ n'ego a gara nnọọ jele nwa agbọghọ nwa nwoke wụrụ nwa agbọghọ amamụ na ahụ ọnụ ya. Achọghị m iji nwe ya ọ nọ n'igwe m ga achọghị m iji nwe ya
mana o kwere m na nghọta na nwa okorobịa ahụ onye Igbo amụsiri ike, nwa afọ Igbo site na ọsụrụ Igbo ma anụ asụsụ ya wụrụ na ọsụrụ Igbo ma igwe ka anyị na-ejenye ndụmọdụ. Ule otu ọ gakwana ije wụrụ na ụmụ nwaanyị ndị a juru ni nwanne nwafọ agawata onye Zambia nwa akịrị ya leghe ndị Igbo ya le ndị mmadụ ya gba aka ọnụ ya kpọfụta gị ya kpọkwara gị ike ya kpọrọ gị ndị uwe ojii ma okwechi ha gị ikelala ga abachi na mamịrị ya wụ ọwụhwe omeghe olokwu n'otu unu ga-eji hụkwa ya gakwara aga ya ghọọ na ndị Igbo ọtụtụ ihe na-aga ha ejele nwanne ha were ya jee mee shọtv ihe ngwa ahịa emechejiri onye ahụ abịa kụwa ya mekpirikiti ịhụkwara na onye kemgbe ụgara ga-alaghachi ọzọ asị mma ajọ ụmụnne ole ha eji akpọ ha ma ọ ga-ime unu ugboro elu na amakname ọ ga-ime unu ugboro elu na amakname eleghị anya nwekwara ndị ọzọ chọrọ iji test iji ji igu tụhi n'otu na otile nwoke ibi ya ọwụ ka eji unu makasị unu wụ mba ka ọgịrị wenene ihe mere ndị ọzọ mụta na ihe biko n'ụmụ Igbo biko ana m arịọ na arịrịọ achọrọ m ka ahụ anyị a na-akwụ ebe ọbụla gara ya wụrụ ha ọma anyị na-ewere ha ọma anyị na-anụkwana ha ọma anyị na-ekwukwere ha ọma ihe ọma na-abịakwanụ anyị ụmụ Igbo biko na ka ọ gara lewu na anyị hụ mmadụ anyị emewe mmụọ nke ahụ otu ihe biko na ndị anya ha nọ n'ụmụ nwa ndị arịwa ahụ n'ike ha biko unu gbe anya n'ọkụ ụzọ adịghị ebe ahụ ka nke nwaanyị a nwoke agbaworo onwe ya dịka nwaanyị nwoke agbaworo onwe ya dịka nwaanyị onye Zambia gagharịghanị ha o meghewo ilere ekigharị ụmụ nwoke Naijiria ndị Igbo ya kpọrọ ndị Igbo ya kpọọ ihe dị na vidio ụwa niile lele nwanne asị m na ohere nwakedo unu n'aka ịhụ na gee ntị obodo ọbụla ị gara ụmụ Igbo alaghị evuli ikpeazụ ụmụ Igbo ji agba fest anya wụrụ gị ọkịrị mụrụ anya dịka azụ anya wụrụ ụlọ ọkịrị ebe ọbụla n'ụlọ ọwụghị kwara ngwongwo gị gịsa ga-akwafula ịgbalaga ga agbalaga ebe gbalaghara anya agaghị ewụghị ọkịrị efu ebe ahụ ga-elewe anya n'elu ma ọ bịa ga-elewe ụmụ ọkịrị ndị ala dị ihe iwe n'ukwu agaghị ekowe okwu mpoko ka ọbụla ị hụrụ ị chọrọ ire ihe n'ike ya ka ọbụla ị hụrụ tọwa gị ụtọ ka ọ dịkwa gị ka ị ga-ehụ gị lefurukwa n'anya nwanne gee ntị ọhụ anyị nọ chọrọ ikwu taa na anyị gbajewa afọ ọgwụgwụ ama m ọtụtụ ndị kele akpa ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama ndị chọrọ ịfụ afụ ndị chọrọ ịbara abara gee na m ntị m na-ekwu ya dị mma m so onye ọbụla emere ihe ọ chọrọ ime mana ha ọbụla ị chọrọ ime chi ọbụla ị chọrọ ikpere asị m gị lee m anya ndị ikpere chi ahụ ụdị ihe ya echighị n'ime ya nwere echere m otu mgbe nna jụrụ m sị m gachara nwa akwụkwọ ya jụọ m sị olee ihe m chọdịrị ịrụ chọkwara ịgawakwa akwụkwọ ka ọ gara mesị achọrọ m ịmụ ọrụ ya jụọ m sị la amụ ọrụ m isi ya jụọ m sị olee ọrụ m chọrọ ịmụ ma agwa ya sị ya papa le ya achọrọ m ejije ịmụ telọ ịkwa akwa ma agwa ya ihe n'abalị ya kpọ mmasị m shiri ihu ya afọ m laghachikwa je eche ihe m na-arụ na ma kemgbe m lụ onye dị otu a arụọla akwa onye ka arụọla akwa ọ dị ka ịrụ n'afọ ụlọ nke obi ha ngwa gị mere kemgbe ụtụtụ afọ ndị gara aga ọgwụkwaghị ndị ka egbuo agọtaghịrị m ọwụghị ndị ka egbuo ndị ketela ọgbuo akpaghị mmaghị na ogbugbu ya sị ngwa m lakwa je echele ihu echiche mara ihe m na-arụ ọwụ ka welulu ihe awụ na ịhụnahụ ọbụla imeghe ọ naghị aga gaa arụ ọnya ọ naghị akwụfuru ụgwọ ụlọ nwanne laghachi jee eche echiche jee eche echiche jụọ onwe gị ajụjụ ọwụkwaghị ka ọjọọ ndị a m hụrụ ablọkọla mhe mmadụ abụọ ma atọ ma anọ kemgbe echi na nwanne echi ewu he bịa he iri gị he test yara gị ma ndị ka ewu ndị ohi ya ji kọstọms erige ndị mmadụ ga-ekwene ntị ha anaghị eweta ọkụ ịma ha na-eje eweta ọkụ ị mara na ha na-eje were mmadụ ọkụ ngwa ngwa ị gara ga-eje chọta akara aka gị anya wụrụ gị ọkịrị ebe ọbụla ị gara ma ị nọ n'ụlọ ma ị nọ n'ama ihe anya gị lala mara ihe ndị mmadụ chọrọ ịhụ na ọgwụ ego
0. Ịhụ na kidnapping ka ahụ ngụwa gwụrụ. Ịhụ na ị gasị ị gara jele nwanne gị rụrụ aka ngwa ngwa ahụ kpọfụrụ nwanne gị isi anya gị emepe ịghọọla agwọ ndụ, ị ga-aga enwu n'ụlọ mkpọrọ. Ya wụ ihe ndị adịghị aka o nyere ịmame ihe anya gị lala jụọ onwe gị si ebe a m bịara ole ihe a ga-ime ya wụ ọkụ. Ọ wụrụ ihe ị ga-ije were ndụ gị sụ aja ya were ga akwụkwọ gaa gụọ ya otu ọnwa ma abụọ ma otu afọ ma afọ abụọ taa ahụhụ ahụ nwanne iwere afọ 4 taa ahụhụ gaa sọvaịvụ ọla ime ọnwa 6 nwanne aga inwe aka. Ya dịla gị ngwa ngwa, ya dịla unu ngwa ngwa ụmụ Igbo, ya dịla unu ngwa ngwa anaghị ejile ngwa ngwa ara mkpịsịla aka dị mejefe ya n'elu ebe ọbụla ị nọ. Ya dịla gị ngwa ngwa, ị ga-ede ngwa ngwa imewe iche echiche iwefụta mmụọ gị akara aka gị chee ya chefụta ihe dị mma. Elikwe nna mmadụ ibe gị anya ịnụ na ọwụ otuli ibe hele eji eme mmadụ ha sọvaịvụl. Ya wụ na ha anyị na-ekwu taa ebe ọbụla ị nọ, obodo ọbụla ị nọ, anya wụrụ gị ọkịrị. Ịhụ na ya wụrụ mee n'ebe ahụ na ha aga nwanne lee wọchị anọkwala isi ole ihe ndị ụlọ ga-egwa gị ma ịlọkwuo. Papa Chineke ole ihe pam he ga-aga gwa m, ole ihe mma m ga-aga ikwu, Chineke ole ihe mama Emeka ga-eka, nna ole ihe papa Chukwuma ga-egwa m, nna ole ihe my neighbor ga-ekwu. Ọ ga-esi ha ị ga-ekwele ihe ndị onye yi akpụkpọ ụkwụ ma nga ọra gị ahụ ịnụ na were ihe ivulu obi paaki ejicha onwe gị mmemacha onwe gị ga-eche echiche ka ị na-agaghị felụ. Ọwụ dimkpa na-ada ya ebilikwe. Ekwekwele mgbe ị dara ihere amaghịte gị ga-emewe ihere gị sole ihe ndị mmadụ adị ihe ndị mmadụ aka karịkwara ha anaghị ekwu eji ha ọ na-ekwu ka ị ghara iji aka gị gbuo onwe gị, ka ị ghara iji aka gị kpighe na ahụ ọjọọ. Mgbe m na-akọrọ ụmụ Igbo taa obiko dịka afọ agacha n'ime ọgwụgwụ a afọ afọla abalị ole gboo ya megịrị ya agbatuo magide gbuo. Ịhụ na ha ahụ imegheje kemgbe afọ ole ma ole gara aga emekwe gị akpọ nwanne gị chọrọ m ego ụgwọ ụlọghachi na-eke inwekwena gị ike gbanwee akụkọ ahụ ma ire ghe garị gaa mara ma garị a ma ọ gaghị ga ahịa mara ụdị garị gawa ahịa ma oke ndị ọcha ka kọla ya chagha white ka red ihe ndị mmadụ na-aka azụfụ ga-ekpighi anya. Ya wụrụ ma ireghe rice gaa mara ma rice ụdị ka ireghe ma ọ dị ma ọ gaga ga-ekpighi ya anya. Agụrụla onye ọdụ ego ke gị chief nwayọ nwanne ndụmọdụ anyị na-enye mee ga-echiri gị kele ụwa mgbe ị gụghara onye ọzọ ego. Nne hụkwara na echifu eziokwu nna ọ baala o. Nne hụkwara na ụdị moto dis guy kụwara ala. Nne hụkwara na kọntena ovu ụlọ. Nne hụkwara mgbe ọbụla ị bara n'ụdị ahụ ịgbachala ịgbala night moto ga-agba ala night. Agụkwala gụwasị nna 1000 hem jila akpa m taa ole otu m ji eri 200 dowe 800 ịnọ na nwanne nke onye jika ka onye jika ọhụ egwe ka anyị jefuru ụwa egwu ụwa eziokwu emene mpako gbuo onwe gị eziokwu. Ọwụwa agbọghọ ahụ ị chọrọ ịlụ nwanne gwana ya gbugharị ọrụ sị nwanne adụtọdụrụ gị mana ụzọ gị nwee planị elele ekwere nwa a ga-agawasị ije ihe akala ahụ ọjọọ elega anya ije plize ya nna n'ihi ịhụrụ na Emeka mmụọ gbara m kwuki ya otu a Krismas adị ọ gara jee lee field lokal gọọmenti Ezinihite amụ m ọ nga ahụ nga o ji jee mee ya. Ọ gara na Bombise ka anyị field ahụ emụ na mara ha mkpu fiam ndị mmadụ eju ya elu ego ga-ekwere ya ga-eje ihe aka ịgagbuola ya ejekwela njije. Ịhụ na aka gị ma oruru ịkpọrọ nwunye gị ahụ ịgakwuje onye ụkọchukwu ya ekperu na ekpere ma ọ gaghị akwuje nne na nna gọzie anya alaala. Nwanne emena ihere gaa ji gbuwara onwe gị ọrụ ka ị ghara ịghọ onwe gị aghụghọ. Aghụghọ ị ga-ịghọ onwe gị karịrị na adị skuul ị gaga ị naghị agụ akwụkwọ otu ọgọ nwoke ediri ya yunivesiti ya nwanne Chibọ ya ga na Owerri je nọrọ na-eti trauza yela gbochie na mparakpa otile ọ gụchara na-enye okolekwene satifiketi wa nna ya ezukwere ezuru jee birila ụlọ hang ya out nwanne ndị mmadụ na-apasị out ya ga-eme na national service enyi okolekwene ihe ego na nwanne ọ gbara night adịdị hụ ọ gara unu ma hụ mere eme ya were ego ya gala otu ngalaje nọ na-eri ya na-epetegharị. Ịhụ na aghụghọ ọ ghọrọ onwe ya ya wụ na aghọrọ onwe gị aghụghọ gwa onwe gị eziokwu ada onye gwa zuru
gwa onwe gị eziokwu. Eme n'ihere me ha adịghị ụtọ, gwa onwe gị eziokwu. Eme n'ihere iche hụ onye ọbụla ga-eka, adịghị onye ọbụla ga-eka karịrị iji ọnụ ya kwa ụka. Ire anaghị ekwu ha ọzọ karịrị ụka. Ọ adịghị m eji egwu ala, ewu gaghị awụ shovel, ọ gakwana ewu moto n'anya anya ọwụ ya kwuo ya ire, ọrụ ya wụ ikwu ụka. Gwa onwe gị eziokwu. Mmụọ ọbụla ị gwara onwe gị eziokwu nwanne, ọ gazirele gị nọ na ya ma ihu ha na ọ gaghị aga nwanne, si nọ na ha aga. Gwa nwa agbọghọ ahụ ị chọrọ ịlụ eziokwu, si nwanne m alaikekwanara m go, mana otu ọ dị m na lekwekwene plan m nwere echi, plan m echi dị mma. Gwa ya eziokwu. Agalaje ji ya ụlọ Achịkude nwa, gaa gwa ya sọ ụlọ nna gị, gaa ejela ga ejeji ya gwa ya sị kpọrọ ya gawa na Concord na one night, ga-eje gbajiri ego lee otu kanta shop gị ga-ewere ya jee ṅụọ ya na otu abalị. Nwata echesi nna akụdị ọ maghị sadịka enweghị ike gakwana kpọrọ ya gaa nga ahụ ga-eji ya nga ahụ na-ejeghị si hụ na nga m na-eji hụ n'ụdị bed m ihe ha awụ nga, mana ekwenyere m na echirila gị dị ụcha. Nwanne, afọ agwụwala. Tiige onwe gị n'ọrụ, tiige echiche gị n'ọrụ, chee ihe bara uru. Agụrụla onye ọdịgo nọ na unu elekwere na ịhwa ndị politishan na-ameghe anyị Chileke coronavirus lejirecha. Ndị politishan na ọdịghị ajọrọ ha njọ, emere ha ndị anya emebie, lefu ndị anya ha hafụ ha bara uru, chewezi ihe ndị ọzọ. Arịrịọ m na-arịọ gị taa wee wụrụ nwafọ Igbo, chewezigbo ha nna. Onye ajụrụ aja anaghị ajụ onwe. Onye gwara gị sị ịkọ ji na ọrụ unu ahụ nọ n'azụ ụlọ unu ọ gaghị iru ka ị nwere ike iji gara ahịa jere? Onye gwara gị? Onye gwara gị na ala unu ahụ nọ na-ada onye na-arụ ya enweghị ike ịga nga ahụ jee nwụọ ya rụjuo ebe niile, ga-akpa garị $1 4 vụrụ ya gaa ahịa, ndị mmadụ azụchia ya? Onye gwara gị? Onye gwara unu ihe ndị a niile? Onye gwara gị na ma ọ gị na ịrụ n'onye kọmpanị gakwaghị ịrụ ụlọ? Who told you that? Ọhụ ahụ ha ejighile ndị a na-echesa ha aka. Onye gwara gị na nga ahụ nna gị nọ zụọ gị na-arụ mekaniki na enweghị ike ije nọrọ n'akụkụ ya dị ya anya were bere na onye gara akwụkwọ ige nga ahụ lee nga ahụ tụgharịa ya ghọzie industrial zone ebe pepụ onye ọbụla hụ na ya bata ya mara sị mmadụ nọ nga ga-echi ya rijuo afọ ọrụ ọhụ na-arụ? Onye gwara gị ma ịga ha jee ụgbọ mmiri gawa ala bekee gaghị fụ ndụ? Onye gwara gị ihe ka? Ole onye gwara gị sị gaghị gba moto ma ọ bụrụ ma ị gaghị ala bekee? Who told you that? Onye gwara gị sị gaghị jee zụọ ala na Abuja ma ị wụrụ ndị Abuja? Egwe m nwa Mbaise adịghị onye Abuja nwụ nwanne, awụ nwa afọ Igbo, awụ nwa Biafra. Ihe ọbụla m na-eme karị ha ala gburugburu bụ ala Biafra nwanne, ka a echefuo ya. Ihe ọbụla ọla ala Biafra nọ na. Onye gwara gị ihe ndị a na-ele bren ndị anyị evugharịa ya? Unu ma nsogbu anyị nwere taa n'ala Naijiria na Igbo? Ị hụọna mmadụ ole ndị wụ dọkịta bekee ndị ka anyị nọ n'ụlọ gụọ ha ọnụ? Nwanne gụ ụmụ anyị wụ ndị dọkịta, ndị gụrụ akwụkwọ, brilliant student, brilliant people wụdo ole lọ n'ụlọ. Unu ma ndị chịrị anyị? Ha acha ndị agbụrụ niile ha ọhụ ejila amaghị ụtali dị ihe ọkụ, amakwana ihe ha mkpụrụ ahụike. Enweghị ihe ndị bekee na-akpọ human sympathy, enweghị ihe ndị bekee na-akpọ human feelings, enweghị ihe ndị bekee na-akpọ compassionate heart. Otu ị ga-eje were onye agbụrụ nna amịkara n'anya enye ya transitional chairman, ya nọrọ nga ga-echelu echiche gị na ọ mara na ha na-akpa ịrụ ụzọ gaje kpọrọ ala. Ọ na-ahụ na ndị akpa obi enyi Igbo ya ṅụọ nwanne. Ohe m chọrọ ịgwa gị ya wụrụ ma ịmaghị mara taa ọhụ ejila ala anyị ji agbawanye ụpa. Ndị gụrụ akwụkwọ ndị bekee abịa kpọọ ha na mara ga ngwa ịchọ ka nwafọ ahụ m na-agwa gị gachakwata na webụsaịtị Ghana ke ndị US, Ghana ke ndị Canada, Ghana ke ndị Australia, Ghana ndị Europe niile, je chọọ the quality of people ndị a chọrọ ha ka ha bịa obodo ha. Lee ma enwere onye kụwa ngwa ọnụ ya. Ngwa lee ma enwere kọndishọn gbasara enwere any proportion gbasara
onye dị ochi ma onye ọkada na ya chọrọ m ka ị gaje tụgharịa nga ịma ndị achọrọ engineers, doctors, pharmacists, nurses, go and verify. Drivers ọkwa ndị ka aka ha shiri ike, go and verify. Je tụgharịa ha m gwara gị ga-aghọta sị egwe ka anyị ọhụ anyị gụrụ egbe anyị ji ekwu nga aha iwu unu amara na ngwara achọrọ m ka iche n'ebe ka unu onye ahụ ewu dọkịta ndị ebe ka unu tụrụ ego zụọ. Enwere mgbe ndị ụlọ anyị tụrụ ego lụwa zọfere otu onye ọka ikpe kara aka kajara akaja mbise a na-akpụ ọpara mbise let barista biesi nze nwa ndị obodo amaghị nkwụsị ahụ ga-ezofuru otu lọya ya makwa na mma wuru nwoke kara aka emechaa wuru eze ọpara mbise ọha na-eji akpụ ya tutu ya ala o mechara wuru eze wuru his royal highness let biesi nze nwa o mechara wuru eze nwa nwoke kara aka ndị azụ mbise si anyị nwere otu ọkpụrụkpụ mmadụ. Imagine nga anyị zụfere ụdị mmadụ ndị bekee abịa kpọrọ ebe ka adịm ọgọlọnyụ ọma mere ala Igbo o ji wụrụ kpọọchị ndị niile kwesịrị ịchị ọchịchị. Ndị bekee nwere unu maka ịtọkara Nwachukwu abịa ya wụrụ ma ha kpọrọ ha la ndị alọghachi bịa kpọrọ ụmụ ha kpọrọ ụmụnne ha kpọrọ ha niile nọ n'ezi unu ma ha mere n'ezi ha bịa were ha kpuchie ya pịa ka ọbụla gafere na ihe nwụọ nwekwa ike vuhuo elie ha gala ụlọ ha ji ele manshọn arụrụ ọdịkwaghị onye na ya unu ahụ na otu eji egwu anyị wayo ọhụ ahụ emere olekwuna otu iji nwee mkpebi na onye wụrụ onye agboro abịa mechalụ iru ọgụ adịghị mmadụ nọ na ya wụrụ gọvanọ. Olee otu iji mara na ọ mara na mali ji akpọ ahụike health? Olee otu iji mara na ọ mara na ma Chineke ekwekwa chifu nwayọ biko nwanne gwa anyị aka nga hụrụ ya nọ na ya. Olee otu iji mara na ọ mara na mali ji akpọ ebe alasị ime verification ịchọfụta ebe ihe ọjọọ nwere ike ime tutu ya eme. O nwere onye ka ọ amaghị ha anya ahụ ndị a amaghị ha anya ya ha amaghị hụ gafee n'ụzọ amaghị ha ụtụali ịgacha ala bekee lechaa anya lechaa ụzọ ọma lechaa ụlọ ọma lechaa ihe lakwa ha nọrọ nga nọ ka mụkụ ma ha gaghị ime. Onye na-ala bekee rụta ego ya chụta o ji ewele anya ụlọ ndị ka ngwa gị gbuo ndị a niile ngwa gị ma ha na-eme ego akwụkwara ahịa n'ụlọ ha ezitere ya ndị bekee nwanne ahụ na mmerụwa ego nọ n'ụlọ ndị na-ala bekee rụcha ọrụ kpagịrị ha mụtacha ha akpọ foonu dị ya Western Union dị na akaụntụ ha ewere ndị nọ n'ụlọ. Unu ma ha ndị gọọmenti ka anya ndị agụrụ ka akwụkwọ mere unu ọkwụnụ sị m gụrụ akwụkwọ agachara ha je nzụcha satifiketi unu chọrọ kwa akwụkwọ ha ka unu ya gba unu ewere satifiketi enye ha ọnọrọ ha nọ mgbaganịlọ unu ụdị igwe ala eji ha enye ha etighị iwu n'epọtụ ha si coronavirus dị ị na-alọ ị ga-aga jee weta akwụkwọ igochiri na a ga-edi free ga-agakwa na line ga-eje kpighe akwụkwọ ahụ itikwe akwụkwọ ahụ ha ahụ ya gaa akwụkwọ ụgwọ na line gị lọghachikwa fụta na airport ha amahụ mkpụrụ ahụ agwaghị sa ahụ ha ego ka ahụ ekwụrụ agwaghị sa amaghị ha ndị unu ka echiche unu nọrọ ya dịka afọ na-agwụ ihe onwe gị lọọnụ ọhụ ahụ emere ọtụtụ ndị anyị ala anyị efuole nwanne ọhụ ahụ ekpara ndị ugwu jesi ihe lọwa ebụla anyị ndị aja gbachala ọzọ. Agara m ebe ụmụ na ebe amụ nne nwanne afọla m ebe ahụ bịa hụcha oke ụlọ arụchara makwa ụlọ amafọ mma ijiri ụlọ ya wụkpọ ọchị ụlọ ukwu ebube ụlọ onoma ndị niile nwe ụlọ ndị alachala ahụ eze anyị na ala bekee ọ dị ikele alọhuri echiela agwaghị ese nna elọhu ha alụmụdọkara akpara gị aka onye ka ha na ọtụtụ n'ime ihe dacha akụ lọhukwe na alụ ụlọ gota wuleji kpọrọ ụmụ ihe niile ha fụọ. Olekwuna onye iche mara ha na-akpọ sekuriti? Olee otu iji cherela obi na onye na-amaghị
ha na-akpọ sekuriti gị onye gara ịhụ na nga ndị a na-ekwu okwu ụka ekwughị ha ọ na-adị hụ na eji agwado gị isi ụmụmahụ ha na-eme ama otu onye ga-enọ na convoy moto eshi nga echite na ahịara junction ruo Owerri ụzọ ahụ ị na-ahụkwa na ndị mmadụ adịghị ụzọ echi agbafe ala ele ndị mmadụ na-akụtu ihe n'ụzọ ndị amị ndị polis akụọ moto gị gwom akụfụ gị n'ụzọ ha ka ha gafee enyi okolekwe n'ebe ịgbaji adịnaghị ụzọ ngwa gwa m na onye amame gwa m were ichiche gị chesi onye ọmame ụzọ ada otu a onye ọma ole hụ onye mame gị ime ọkwa ya emecha ụzọ ya so na ụzọ adị mpekele ebe ya samara ka ya nọ special way gbasara ndị wowowowowowo nwanne otu ndị bekee na-eche ndị bekee na-echicha chere ndị igwe gwa m ebe ndị a cheghị echiche gbasara ndị ụkwụ gwa m ebe cheghị echiche si onye nwere igwe nwekwara ike ọwa onye nwere moto onye jikwa ụkwụ agaje nwere ike ọ pakikwara moto ya somewhere ndị a na ha echekwe na ya eche ọhụ ahụ hụ ji dị mkpa na anyị ga-emara anụahụ erele ha ebe ụlọ anyị na anana ndị bekee erelia ewerele ihe ndị niile gbara ọkpụrụkpụ lọhụ ebe ka ihe unu amara ndị sayentist ngwa jeme research mara ndị Igbo lewe ndị machara mma karịrị ahụ akwụkwọ ndị uhe kpara kọmputa nga aga jọsọ lehe ebe arụrụ ya unu amara na asọ ụcha ndị Igbo kara aka ndị Igbo ukwu hichichara ike ngwa kpọọ ha ese hello oge aha lọdọ ana m eji ohere na-akpọkụ gị wụrụ nwa afọ Igbo ebe ọ bụla ị nọ ghọta n'ụlọ dị mma adọghị na-egbughị ịhụ na ngwongwo ahụ ivusara n'ala bekee vuhuo ya ma ọ ga-edọla ala bekee mgbe nọ n'ala bekee 50 years 40 years 35 years ole ihe ọzọ fọrọ ị na-afọ ole ga ọtụtụ ala ezumike nka na-ahụ ahụ ọkụ olee otu ọkụ a nwere ike ime m chifu eziokwu wụ ndụ ma adọlala obodo Igbo ataje kpọrọ aga na m emefie nwanne ma alalụ ụlọ nna je nọrọ ịnụ na ya ihe ga-adịmela ala je nọrọ nga na-eri nri m chibụ m akwaghị ọkụ icheku ya lere ọkụ chachachachacha ma ahụ ka oru m agala m ebe ndị ọcha na-agala ime oke ọhịa ha eje nọrọ ndị ka anyị ha gala ime oke ọhịa ebe ahụ nwanne agwaghị sa gị gafe arụsh ndị ọcha na-aga na moto ha eje biri nwanne kpọrọ m ahụ onye hihe na moto n'ụlọ anyawo mba okwu ma ịghọtabịla ghọta ya taa sewo mba okwu dịka afọ na-agbatu mgbe mkpebi mara na adịghị ebe nọ kpama agwa ị na-agaghị we oke ehi ịnụ na ya elele na enwere ebe ị ga-ịga oghaghị m na-agwa gị eziokwu ụmụnne shia meseji ya ha nkwekwu ya ụka ọ na-atọ mụta ịhụ na ụmụ Igbo gbara ọkpụrụkpụ na-aga ọ na-atọ mụtọ ka anyị na-etoko ụmụ anyị na-etoko unu makwa na ka anyị ga-ewefu anya uhie na igbiri mmadụ ha edilere mmadụ ihe anya ị nwere ike nweta ha 2020 nwanne gị na 2021 nwere ike wafọ gị ịma ikpegbuo ruo ụkpụrụ gị otu dị mma nwanne 2021 ga-ehụ gị hite jackpot wefukwa n'obi na quick money lee ihe eji nwaanyị meghe nwa Zambia ji emeghe nwoke ibi ya ji ole ụdị mkparị dị ha yifu efe m zụtara gị ịlawala yifu efe ịla agwa marụ ụka with stupidity iwe welu unu na m soro oyibo a na-ama chọchị so oyibo lee ihe nwa Zambia mere nwa afọ Igbo mụrụ m mba ukwu unu makwa ihe ndị Igbo gee m temenaghị eji Igbo m ọnụ eji m eji Igbo m ọnụ etichara m Igbo dịgị ya na my resume ya na CV m ịchọmakọ gị live ejụọ m asụsụ m na-asị m agwaga na masị Igbo oke mbụ na-asụ oyibo ka abụọ na masụ French ya bụ atọ nwanne asụsụ atọ gwa anyị agbago ole ejụọ m aha Igbo ole ihe ọwụ Igbo ọgara mesọ ọwụ mba ukwu ọwụ mba akara aka n'ala Afrịka niile ebe ọbụla gara hụrụ onye Igbo ma agwaghị sị agakwa m ịkụziri gị Igbo ịchọ ma sụọrọ gị ga-akụziri ha jụọ akwụkwọ ọgara book what is the name of book mas ọwa akwụkwọ ngwakwuo ya akwụkwọ ma kụziri ya nwa bekee nwanne ọwa asụsụ Igbo ị ga-emu ke ndị China ha fụka ala amụ m taa jekpọrọ ala ị bịa ga-agwa m sụwa Germany ma ha fụ ala kem
mgbe ahụ onye iberibe ya wụ na ị na-eche echiche echekwala eke na anaghị chere ọha na eze biko na arịrịọ ha narị n'ụmụ Igbo ebe ọbụla ụlọ ụlọ gbasaa n'ozi ya n'ikuku ka ụmụ Igbo ghọta mkpa ọ dị mkpa ọ dị n'ụlọ dị mma, ọ dị mkpa ọ dị na anyị ga-alado ụlọ, ọ dị mkpa ọ dị na anyị ga ile ebe ka anyị jee mee ya wụrụ ofe. ịhụnahụ n'ọrụ ya na Abuja, ịhụnahụ n'ọrụ ya na Abuja, ịhụnahụ n'ọrụ ya na Lagos, ụnụrụcha ndị mmadụ ha kutuo ya, ụnụrụcha bụ ụnụ se nwekwere gọọmenti ha agịrịba ha kutuo ya, ego ka ụnụrụ na efu na-alaghachikwa bewe akwa were na ihu abịala ala nna m eji ụnọ n'ala Mbaise mụrụ m ebe ala nọ unu jere ọha ebe egwu nọ onye ji egwu ka egwula eje so. ịhụnahụ n'ụlọ na eri ihe a na-eri unu mụmụ na Lagos eri unu na Abuja were ya lọwala ala ime ụmụ unu lọhụ ebe ahụ unu echi otu ngalaba uwe ya arụ ọhụrụ na-arụ. Ana m ekele otu nwokorobịa akara aka ịga na afọ ogbe tutu gị afọ ahịa junction ndị kwuo nga jele ụlọ oriri na nkwari ya arụrụ nga ahụ ga ahụ n'anya gị. Olee ihe o ji rụ ha ya na Abuja? Agara m otu oriri na nkwari arụrụ na Lagos ma agadu nga ahụ lecha ụlọ ahụ anya jọ hụ so onye nwụrụ na asọwa onye Igbo ma jụọ ya nwanne ọ wezekwa ihe na m ga ya sị olee ihe ikwe gakwa na iwere ha ala wepụ ụlọ anyị kpọfụtawa na aha ndị Igbo ụmụ Igbo ovu ikpe gị lọwa na ebe ụlọ anyị bịa rụọ na factory nọwa na ebe ụlọ ịhụnahụ ahụ n'ụlọ ha na wee huo ya na ụlọ mee na publicity mba ụwa ga-ebịa ndị ala bekee ga-ebịa akwụnụ na-aga na line na-ebuko ngwa ahịa ka unu na-ebuke mana n'ebe mere ya unu ma ọ na kichin mmadụ nga na-emenwe ya unu nke unu na-akwụ ndị China ụgwọ ha evule ya mana na nga nọ mee ya ebe a nọ mee ya la Mbaise kacha ya mma. Olee ihe jili iji gaghị wee hụ ebe ụlọ chee echiche hụ na-eme kemgbe oge afọ na ha ga-agaghị larịa nri rụgharị echiche mana hụ ọzọ gị ime 2021 ịnọ na ime ya ọ ga-emagbu onwe ya, ime ya ọ ga-edere gị mma, imekwe na ị ga-ịhụ uri ya, ị ga-ịhụ ịnụ ụdị ya ma ime ya. Ana m achọ ka ụmụfụ Igbo wụrụ akwa ha kwụrụ ebe ọbụla ị nọ ga-akwụkwọ ga-echi ikele ala, ị nọrọ n'ụlọ ụkwụ ga-echi ikele ala, nga ọbụla ị nọ ga-echi ikele ala ma ghọta na onye ọbụla awụghị ya ga-ịrụcha skyscraper oke ahụ Chineke nyere gị kpaka onwe gị ọnụ ị ga-ekwụrụ ụmụ gị ụgwọ skuul ị ga-eri nri rijuo afọ mmadụ rịawa ọrịa ga-akpọkwara ya gị ụlọ ọgwụ kwụ ụgwọ ya. Nwanne ịwụ ọgaranya akwa gị ru gị agbanwee ya gị lada ụcha gị nwanne ụnọ ọgaranya nwanne oluda ọgaranya ịchọga ke ndị ukwu a ndị nwe ya abata mmụọ taa ka ekwere ya mmụọ ịga mkpọrọ ka akara aka gị agwụ. Hụ na otu onye agara je kpọrọ mkpọrọ 25 years 30 years or 50 years nwanne akara aka ya dị ma nwụọ na mgbe ahụ ọ nọ 35 years akpọọ ya mkpọrọ 55 years ọ gefere afọ ebe ọdọ akara aka ya agwụla. Ya wuhe m na-agwa ụmụ Igbo biko na anya wuru na ọkịrị ebe ọbụla n'ụlọ ọ wụrụ ma hụ n'oge ime ma ọ wụ naanị ịta ahụhụ afọ abụọ na afọ ndụ nwanne ta n'ahịa unu ga na-ịta ahụhụ beghala ime chọọ ihe emeghe ndị obodo kwadoro unu eme ya aka unu adọrọ ụcha unu na-aga na bọdụ chọọ ya gbeke anyị anyị na-aga na bọdụ anyị na-aba mba enweghị nwa anụ ọhịa ga-enọchi m na bọdụ m na-asị come on get out there ọ na gwa come on will you get out from there otu m na-echeme ịnọchiara m n'ụzọ m sị come on will you get out here ebe ọbụla m nọ otu m na-echeme m na-aga n'ụbọdụ ana m aba mba anaghị m ele mmadụ anya ihu anaghị achị ọchị don't mind me anaghị m achị ya ohoha n'ihi gịrị nye onwe m adịghị m enye ọdaga adịghị onye ohi nwa adịghị onye ọgwụ ngwụ nwanne awụ m nwa afọ amụrụ m shie ike chi ala Mbaise akara aka anya nwa akara aka dị ụcha ọ dị ihe rụrụ arụ anyị na-edi ya aka ohe gị ime ihu ndị uwe ojii ga-agbachikwụlala ike nna ya wụ ụmụnne bikone anya wuru n'ọkịrị afọ 2021 anyị ga-ebe ya n'udo anyị gakwa na iji hụ ọma afọ ya ọ dịka ụkọ ọha m n'ọnụ taa ha ọzọ m si mekwu tutu m agba anya ọkụ taa wugene ntị enwere ndị wayo n'ihi ndị anya ọtụtụ ndị na-achọ ihe dị chipu ekwekwe na ndị Igbo si na
mkpụrụ osisi nwa nnụnụ na-eji ahụ ya na-atọ ya ụtọ nga ọla eji anọ dinta abịa gbaa ya nga ahụ nwa nnụnụ na-eji anọ ya na-epute ya na-atọ ya ụtọ dinta ji abịa gbaa ya. Ana akarịala m oji chitela ndị aghụghọ ndị ohi ndị a akpọrọ onwe ha ihe ga ha were onye ọzọ tinye sahi na-ere moto, ndị kọstọm na-ere rice, ndị kọstọm na-ere moto, ndị kọstọm enyi okopụrụ ntị gị aka ha ndị ochi echi gba moto ga-ebere gị moto hụ onye ahụ anya ka ị gara na ebe ị gara ụgbọ ndị a ha ndị ochi ndị a ndị ochi echi chọrọ ịnwa afọ ma awụghị ndị ochi. oke ka m nye gị otu akara aka ngwa ngwa anyị zitere gị hụ oji ajọ ha si wee onye ha akọwa onwe ha ga-akọwa onwe gị otu ka aha ga jụla hụ ha si enyi oke ochi otu adịrị nwere akara m ji enweta gị ị ga-anụ hụ ọ ga-agwa gị na otu awụla eji na ọ gaghị ahịa nọ n'ụlọ ọrụ anaghị akpọ oku ngwanị ka anyị kpọrọ onyonyo ka m hụ gị anya anyị kpaa ahụ ya gbasara okwu ka anyị kpaa ahụ ya gbasara okwu ihe gbasara hụ anyị ga-ịrụ ma ọha anyị ga-ezo gị olee oche ọ ga-agwa gị na ha anaghị eji onwe ha mgbe ọbụla mmadụ na-agwa gị na ọ naghị eji onwe lee nwa hụrụ ọghị onye ochi ka anya wuru na ọkịrị ka unu ghara na moto a ọ ga-awụ 2000 o kwesịrị ịwụ 1 million unu ahụ ya 2000 unu akpa ahụhụ gaa nga ahụ nwa ha elu unu uwe unu agba unu ebewe akwa na krismas ya pụrụ na ntị unu aka ojule ihe na Facebook nna m ojii enweghị ụbọchị m na-anaghị anata ojii atọ maọbụ anọ maọbụ ise awụghị ndị ọjọọ biko pụrụ ka ịtacha ahụ ka onye ọzọ gara liri uri ya echi ịgba moto jezụrụ moto gbaa ego gị ma o rubere moto nwanne oru na meshin jezụrụ ka ewu prapra ka ewu nọmba 1 gbaa ya elele mmadụ anya n'ihu onye yi akpụkwụ ma nga ọra gị ahụ ịnụ ahụ ngwa gị echele ihe m na-ekwu adịghị m na-ekwu karịrị na Chineke nara ekele ọ dịghị ọbụla m ga-ekwu echele ihe n'ebe ọ gị n'aka echele ihe ụmụ ebiri ga-ekwu ụmụ Igbo wefụrụ ha na echiche unu ka unu nwee ike gaa ihu echele ma ọbụla onye ọbụla nwoke ga-ekwu nothing nwe ihe nwa bifu ga-ekwu he nkwe na-ekwu ya wụ ka ụmụ anyị hafụ na ị na-ege n'ihe ndị mmadụ okwu ya ọ ya wụ ndụmọdụ na-enye na kịta biko pụ ntị gị aka tutu m emechi chetakwa na ịzụrụ ụgbọala ọhụụ n'ụlọ iji isi ndị ụlọ gị ahụ ị na-agbapụ ya biko ị na-aṅụ ma ya nyakwana ụgbọala ma aka esi ha akịka nyakwa ụgbọala ọhụụ nwanne paakị kwa m ndị ma agba anya ndị gbakwa agba n'anya lewekwa otu eji ha agbawa ma ọbụla m hụrụ ebe kwesịrị ịgba 40 ihe na-agba ya 80 nwanne akụrụ ya ka enye oko paakịra moto ha wụhe nsị gị gba ma ọ kpọgbukwele gị akpọwa ekwensu so ma gwọla kemgbe ịzụrụ moto wee were akpọgbu aga igbukwuru onwe gị ya wụ na anya wuru gị ọkịrị ọwụ ndụmọdụ anyị na-enye n'ebe a anya wuru na ọkịrị onye gbakịrị na-enwe ya nwụ ọgbakebedla ya ọwụhe m si m agwa ụmụ Igbo ọhụ ejila m na-eji achọ ikwu ya ịdapụ ya n'Igbo biko na aṅụfekwala na-eme oke unu aṅụkwala aṅụfe oke ma isi agaghị ifu nwanne ṅụọ mmiri otu egwu anyị na-eji aṅụ ahụ na anọ onye aṅụọ n'otu ịṅụọ kaikai gaa ṅụọ hot gaa ṅụọ gin gaa ṅụọ golda gaa ṅụọ stout gaa ṅụọ star gaa ṅụ n'ahụ siga ga-ewerele ihe Igbo ṅụkwasị ya ga-ewerekwa anwụrụ nwanne ekele anwụ ị na-anwụ anwụ n'otu nwanne zukwenere ike were fụọ ndụ gị mere ihe nna ya n'ihi gịrị adịghị asị amara aka na-eji egbu oke akakwanara nwata ma ọnụ ya egbuo nwatakịrị ọhụ ịgwa anyị ji na-ekwu ya achọrọ m ka ụmụnne anyị ndị a m hụrụ ji ọṅụ alaje krismas ka ha lọhụkwe n'udo anyị rịawakwane n'otu ya wụ unumotu ka anyị rịawa coronavirus anyị arịawakwa abụọ unumaka abụọ anyị rịara ụzọ ọjọọ n'ala bekee eji eji mmiri asa ụzọ chi bụ abịa were mmiri were mashin were mmiri sachaa ụzọ ya ma mma ka ebe ụlọ anyị ụhala ejighị eme ma ha ejighị eje were aja wụọ ya adịrịghị ụzọ adịrịghị mmiri a na-agba ya asị gị gawa yiri akwa ọcha ya ga-akwa ojii ya wụ na anya wuru na ọkịrị ụmụnna anyị ndị nọ n'ụlọ biko
nabana na ụmụnne anyị ndị alụrụ alụ nna were n'ọchị nabana onye nye gị ga-ewere onye na-enye ha gị nwanne gị abala ụlọ gị coronavirus dị enye ha gị enye gị ga-ekelekwene thank you ya gụkwala ndị iri oru ga-erie nkata onye na-ego otu penti rice nwanne kelie inwekwuna otu penti rice inye mara nwanne nye ya nna ga-enwekwuna otu akpa rice inye nwanne ga-eri ya nwe ndị ga-egozi nwanne gọzie ha n'ime afọ a ụmụ Igbo agha ahụhụ nke ka nke ndị nọ n'ụlọ ọwụ ka ọha m n'ọnọdụ taa asị taa bụ okechi bụ ofu ọjị fọ ofu mbarala afọ ọkụka nakwa na-akpụcha oke ma emeri ya n'ahụ ka ọha ya akpụwacha ya dabọba kefiala ahụ asị taa bụ okechi bụ anya wuru na ọkịrị nna nke nna ha gakwa ịrụrụ aka ịhụ na tutu m agba ọsọ anaghị m agba ọsọ na nkeji ole ma ole ke nna ha ga-ịrụrụ aka biko na ịhụ na ụmụ agbọghọ anyị ndị a nọ n'ụlọ ịmakwara na nwaanyị laiki ha ya ọ gaghị ewu nwunye gị ọligawụkwana ga-eche ga-elu atọ ma anọ otu egwe ka anyị dị anyị lalụ atọ anọ ise ọdụ onye ọ gbasara chifu eziokwu ndụ anyị nwere ha anyị ga-eji zụ ụmụ anyị ya enwe anyị here nna ya onye na-ekwuru ya abalị ime buutu ya jerela asị ya nwanne ya wụkwanarị na nwa anya ga-edi ya wụrụ mechọọ ha ya chọọ nwanne mechọọ ha nwa agbanye ọkụ nwa o agakwara gị ejela ụmụ skuulu aja kpụcha ha ime ga-agọla ha bịa hụ na saga ha akwụkwọ ga-ahụ sama ha mma ga-abịa mata maka onye mwụ ga-echi elega anya ga-echi gbuola ọhụụ bịa were moto ezụrụ bịa lee ụmụntakịrị amaghị ihu elega anya kpọrọ ha ego ebe ala agabeghị mbụ nye ha otu nri nye ha abụọ nye ha mmanya nye ha koku nye ha fanta nye ha juusu ha echesi enwere ha nọnị amaghị na otu awa ule eji ngwa ngwa ekpụrụ ha ime gaa na moto fe aka a na-ahụghị ọzọ ebe 5 years akpọ gị sọ gị sọwachi gboghe gị ga eweta ndị amị weta ndị akpa obi seje kụwa onye akụgbuo nwanne ga-ekwekwe ntị ya kwara ma ị mara na nwa ya kpụọ ya ime gaghị take care of that lady na nwa ya nwanne lekwekwa utugorobe ya lahụ ka echikwe ya were chee na-eme ihe onwe gị ị mara na nwa ahụ awụghị ụdị klaasị gị n'ihi ndị Igbo ọtụtụ ụlọ ebe ha ọ na-agba mmanya mmiri mụnụgị ile nwatakịrị chi na ezinụlọ adịghị dimkpa anọ nga ahụ ndị dimkpa aka chiri ike nwere ike ikwufu ụka unu eje kpụọ nwa ahụ ime ile nwa ahụ deleghe ya ọrụ n'ikpeazụ agwa gị sọwo m nwatakịrị abịa daga ahụhụ bịa pịpịga nwa nne na nna ga-ekwu wee ma nwa m bụ graduate nwa m nwoke wee marịsa ịzụrụ ya azụ nwa m nwoke wee marịsa ọ gara ala bekee nwa m nwoke wee na-amarịsa dọkịta na injinia nwa m unu awụ na-adịghị akwụkwọ ọgụrụ na pasịghị elementary 6 onye ọbịa ga-ekwekwe ntị ịhụna na ọ pasịghị ha 6 ha fụkwe ya aka ya chaa gị anya geje mrasị ihe ọbụla imere gị ha mara na m na-akwara enweghị kọntrol ma ya kpalie mana anya wụrụ gị ọkịrị ịnụna anya wụrụ gị ọkịrị achọrọ m ka anyị lee nụ anyị na-eri anyị echeta ụmụnne anyị ndị nwaanyị ụmụ nwaanyị anya anyị wụ nakwere ha ugwu anya ka anyị ghara ala ide ihe na ọnwụnwa ka anyị gakwara na ime ha wụrụ ndị ga-aga ibewe akwa mgbe ọbụla ịma hụ ọwụ nwatakịrị ifu afọ ime ọnwa 9 mụọ ya n'udo emechaa ya wụrụ na nwoke mere ha asọwụkwa gị nwa ya n'ihi ị nwere ike ịba mba ọ wụrụ na eke nwere ike iji biko ị ga-awụchaghị obere ihe ebe ọbụla mụrụ nwa je chọwa ya gawa je chọwa ya even enwere ndị ke m sị ha biko ka ọ bụrụ na nwere kpọkwa m na-eso m nwe ya chifu eziokwu ndụ achọrọ m mba okwu ịnụ na ịhụ na ụmụ nwaanyị anyị ka ọ bụrụ onye ọbụla jụrụ nwa ka ya kpọm na-eso mmụọ ma m na ya mama na kpọm na biko ma bịa were nwa ahụ m chọrọ ụmụ nne ahụ m chọrọ ụmụ ịnụ na ya na adịghị nwa bekee nwụ nwa bekee je were nkịta ala hapụ si egwe ka anyị je ewe mba anyị je ewe ma nna otu ụmụnne anyị ndị ka alachala ala bekee chefu ụlọ ala ha nwanne egwe ka anyị je mere ọkụpai kama ndị Fulani egwe ka ajụjụla alaghị adụ nwanne anyị je were otu ebe jelara anyị anya ndị anyị ọ gbasara m nwanne gee ntị ọwụ ka ọha m n'ọnụ taa dịka m gwara unu
ọkụkọ bara ụlọ na-achọ ije lọwụ n'afọ juru ya dụrụ na ma nna riwe n'ihe nwanna nna ya ziri uhi o ji eje ụkwụ agba ka ụzọ ya wanya wuru na ọkịrị nna ya taa abụghị kechi mbụ ta ya dụrụ na mma ta ndị ọgọ m ndị ngwa ta ya dụrụ na mma o ka anụ nka o ta chi ngozi unuwo ta ọ ga-adụrụ na mma ta unu echefu ta unu chetakwa anyị wo chetakwanụ Nwambise o ndị ọhụhụ ta ọ bụ anyị na ya dụrụ na mma ndị niile ụmụ Igbo asị bịa dụrụ na mma nna ọ ka nwanne na nwoke chifu ahụhụ eziokwu ekwuo ya chifu eziokwu wụ ndụ chifu akwawa eziokwu mmụọ ya kpafiakwuo ya nothing will happen inwe ajụjụ ga-eju nwanne hapụrụ anyị ozi gị nna anyị ga-esi esa mgbe ọbụla ruru ana masị ndị wone ndụ mere ndụ azụ ya dụrụ mma ka m kpọbatakwa otu nwafọ anyị kara aka ya were abụ a mechiere anyị okwu ke taa unu amarala na ekele Chineke ya emekwe ọdọ otu egbe mma m ha ji kwuo ya ọ sị gị kelee Chineke na ha o mere ya emekwere gị ya enyekwe gị ọdọ ịnụ na ya wụ na onye ọbụla ọ ga-ega aga n'abana biko ya dụrụ nụ mma ya dụrụ nụ mma ụmụ Igbo ya dụrụ nụ mma ka m kpọbara otu nwanne anyị nwoke wụ aka kpara ngaji uru egbu ọnụ ka unu n'olu ya tutu anyị agbapịa ọsọ taa bụ ka eche mbụ ka m ole ebe ọ nọkwara nwanne ole ebe ị nọ ole ebe ị nọ achọrọ m ka ị bịa gwa kelere m ụwa sị he nọrọ nke ọma taa wụ Satọde echirile gawa ụlọ ụka ya wụ onye ọbụla ya dụrụ unu na mma okay let's go ọ nwanne anyị nwoke Bishọp Nwafọ Mbaise onye mmekpa ọ nwanne anyị nwoke Bishọp Nwafọ Mbaise asị m agbọghara ya were mechiere anyị okwu keta afọ ịnụ na ahịa m gwara ụlọ ọwụ otu ọ dị nwafọ Igbo onwe na-akala opi enwere m onwe na-akala opi enwedela m ha wụ Bishọp Nwafọ Mbaise Bishọp Ezeribe ọwa bụ Igbo ndị Mbaise nna ya otu a otu ọdịnala Igbo gwaga m nwanne m Bishọp ya dịrị gị mma dịka anyị nọ na-ele na-ege Nwafọ Mbaise Bishọp Ezeribe ọwụ onye na n'olu ya ọwụ Mbaise made nwanne ọwa anyị kụrụ ka live owe onye nwere ọnụ ka wekechaka kpuru ana m asị ya dụrụ nụ mma nna ya udo dụrụ nụ